isi egbu ọnwa chasị anya ga-egbu n'elu ụwa ọ bụrụ dem Ezinne Besi Chinwe Ụba ọ bụkọla eziokwu na mama anyị dem Ezinne Besi Chinwe Ụba ọnwa ọkisi egbu ọnwa ọkisi egbu ọnwa chasị anya ga-egbu n'elu ụwa ọ bụrụ dem Ezinne Besi Chinwe Ụba ọ bụ eziokwu n'isi bụ ka na-elie o nwere onye bịara n'ụwa akalie ọnwụ mama anyị dem Ezinne Besi Chinwe Ụba na n'udo ibe emela anyị n'ebe n'ibe emela anyị Messi anya wee ghara ịmụ anwụ ana masị ndị bụ ụba divenu na nwere ome nne m ya kacha nka wee nwụrụ ọnwụ ọ ga-adị m mma ejenu jana na nne bụ nne o nwere onye ga-emela onye ka nne m lia n'afọ Ezinne Besi Chinwe Ụba UBA Ụba dem Ezinne Besi Chinwe Ụba ezigbo mmadụ n'elu ọhụrụ obodo a na-agwa ụwa bụ isi bụ ka na-elie ụwa bụ onye nọsi anọ na enu onye nọ n'ọbụ olili onye mere ike ya n'ọga n'obodo afụdebe Ezinne Besi Chinwe Ụba n'ime Ọktoba 30 n'arọ 1923 na beze na nwunye ya Agụ Obidinu n'ụmụ eze vileji n'Ụga Agwata Ezinne Besi Chinwe Ụba ka o bidoro ije akwụkwọ na St. James Primary School n'Ụga o wee gụkata wee jebe Ekwulọbịa n'Agwata na Central School Ekwulọbịa ebe ọ dị wee pasị ya 6 mana akwụkwọ gụrụ abụrụ elementịrị akwụkwọ mama anyị gụrụ bụ standard ọgụsị anya wee pasị ya mgbe Ezinne na-eji akwụkwọ fesi ka ọ na-egbo nke gụnyere na ka ọ na-eji anya bụ akwụkwọ o nwere onye na-abụ azụ ya anya mama ni banika
Ezinne Besi Chinwe Ụba. Oh, Mama Ide Ezinne Besi Chinwe Ụba. Ezinne na n'udo n'ọlụọma ịlụrụ n'elu ụwa na anyị na-elote ya. Ezinne Besi Chinwe Ụba. Ezinne Besi Chinwe Ụba. Kama manye gụsịrị ya bụ standard 6 o wee banye secondary school. Ọ banyere Archbishop Crowther Memorial Girls Secondary School n'Elele Nwa nke dị na Port Harcourt, Rivers State. Mgbe mama anyị nọ na secondary, unu amago na bọọlụ aka ka nwaanyị na-atụ, mana mama anyị na-agba futbọọlụ. O so ụmụ nwoke agba bọọlụ. Ife ọ bụ na nwoke na-eme na chikere mama anyị nọ na-eme ya. Mama onye ga-emezu ka gị? Mama onye ga-emela anyị ka gị? Mama m na-agụ akwụkwọ na Port Harcourt maka ibi nọ na-eme ọfụma. Chukwu kelu ụwa zitere ihe onye enyemaka. Nze Philip Ụba. Nze Philip Ụba bụ senior staff na Nigeria Railway Corporation na Port Harcourt. O wee bụzie Chinwe Ụba. O wee bụ onye Besi. Onye ọma Besi na-aga m anụ gị. O wee bụ na Besi kwele ekwe. Ewo ebe na-akpọ wee nabazie. Emesi omenala di na nwunye wee nababili. Ba na-akpọ wee bibe n'udo. Ibe Nze Philip na-ekwu na Chukwu nyere m ezigbo nwanyị, maka na ibe ọ na-akpọ nwunye ya bụ Ezinne nwanyị ọma. Besi nke m. Besi nke m. Chinwe Ụba. Ibe ọ na-akpọ Besi bụ onye be m. Onye be m nwanyị ọma. Ibe Besi na-akpọ Philip Ụba. Eze kwesịrị dị m ọma. Eze kwesịrị dị m ọma. Nna m ukwu. Ibe Besi na-akpọ dị ya bụ nna m ukwu. Ezinne bụ nwanyị na-agbasi mbọ ike. O mesịrị gụwasị akwụkwọ, gụta akwụkwọ ọfụma. Maka na ọ maara ụlọ
nyoshe wee shie onye bụ na ochiri dem na Anglican Communion na Nigeria matakwa na ọ bụ onye na-eme ọfụma dem Ezinne Ebesichi Inwe Ụba maka iwe nwanye na-adịghị na-emelụ ndị ụwa ka Chineke ji were ọmụmụ kwabagwo Chiwoke ụwa nyere m ụmụ 8 mana emesịrị mmadụ na-abọ wee nwa Obuke bụ John Ogomegbuna Kọzọ bụlụ nke iru Nneka Bacha bụ ndị be Philip Ụba Ezinne Ebesichi Inwe Ụba Philip Ụba nze Philip Ụba na-abesi nwunye ya n'ọwa mụtara senetọ Dr. Ugochukwu Ụba onye ọma Ugochukwu Ụba mesịrị nụta nwanyị aba nwunye ya bụ Dr. Mrs. Uche Ụba ezi nwunye Ugochukwu Ụba Ugochukwu eze kwesịrị n'ụga nwanne n'oge adịrị n'ụma o mesie mụta senetọ Dr. Oyemu Andy Ụba ma nwunye Andy Ụba bụ Mrs. Obi Ụba nwanyị bụlụ ọgọ ma mma Adaeze Asaba Delta steeti bịa Chris Ụba Chief Oyemu Chief Chris Ụba esere n'ego n'ụga Ugochinyeli n'ugbo ọchịagha ndị oyimo n'Igadi onye ma Chris Ụba kele ịnụ nwaanyị jewe Ọka mụta ibe anyị Gloria Ụba na-abụ wee mụta political godfather ọchịagha ya bụ nwaanyị mụrụ kpakpando 3 ịgbakọ ọnụ na mụrụ kpakpando 3 Ugochukwu na Andy na Chris Ụba ibe anyị na-agbaba bụ kpakpando 3 Ugochukwu na Andy Ụba na Chris Ụba ibe anyị na-agbaba bụ kpakpando 3 ndị otu bụ kpọbire kpakpando 3 Ugochukwu Ụba n'ụga kpakpando 3 Dr. Andy Ụba kpakpando 3 onye ọma Chris Ụba kpakpando 3 oyimo Chris Ụba oyimo okwusi obiye Chris Ụba okwusi obiye oyimo Chris okwusi obiye onye ọma Chris okwusi obiye ụmụ nwanyị wee mụta Mrs. Ibeyi Nwe Umeyi
General na Consumer Protection Agency ibe yinwa Ada Philip Uba ọmụtali Mrs. Obi Ibu Director Deputy Clerk na National Assembly ọmụtali Mrs. Besi Chinyere Ibu business economy ndị niile Besi mụtali bancha agbanyela agbanye Ezinne na n'udo ezi mama anyị na n'udo ezi mama anyị na n'udo Ezinne o na n'udo Ezinne o na n'udo ezi mama anyị na n'udo Ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma maka ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma eshibi eshishi eshiri a night of Bethany n'Awka Diocese na Anglican Communion eshiri Ezinne Christ Church ụwa n'Enugu Mama anyị Chinwe Uba Chinyelugo na Christ Church ụwa n'Enugu Ezinne Chinwe Uba Mother of Honor na Anglican Diocese n'Enugu Nneoma Diocese of Mgbonke Ebonyi State Nneoma na St. James Church n'Uga Manigadio Nadia Ramat na Diocese of Agwata Anglican Communion Ambassador for Christ Noga Ashidikimri Member Bishop Action Committee na Diocese of Enugu Nime Anglican Communion Mama yini lusugo Eshiri a member Christ Church Parochial Committee Member Women General Meeting na Christ Church in Uwa Enugu Ọtụtụ chizi kachiri tupu wee nwụrụzia Mama Member EFA Christ Church ụwa n'Enugu Member of Diocesan Board Enugu Diocese Ewechizie member Sanctuary Cleaners St. Matthew's Anglican Church Maitama Abuja Chili Patroness Kalela Kali Patroness na AYF na Christ Church n'ụwa n'Enugu Eshiri Patroness Amara Group Christ Church n'ụwa n'Enugu Patroness na Gospel Band na Christ Church ụwa n'Enugu Patroness Christ Church Choristers n'ụwa n'Enugu Eshiri Patroness na Boys and Girls Brigade na Christ Church ụwa n'Enugu Obiabula Deviser Women Ministry Agwata
Diocese nke Nigeria. Ọ bụrụ chairperson na Zone 1 na Christ Church 1 Enugu. Echichi chiri mama anyị kalịla akali. Echigidere echichi tupu o wee nwụrụ. Ọnwụ oke isi egbuo. Ọnwụ oke isi egbuo. Ọnwụ achọsi onye ga-egbu n'elu ụwa. Ọ bụrụ dem Ezinne Obesi Chinwe Ụba. Okwu nwale ndị bụ ụba niile n'obodo. Unu kwasị amama. Unu kwasị amama, unu kwata ọganiru. Unu kwasị amama, unu akwata udo. Unu kwasị amama, unu akwata iwe dị mma. Unu kwasị amama, unu akwata iwe buru ibu. Iwe akụ akụ, iwe nwe. Iwe dị mma ka unu si aga. Onye ọbụla ga-akpa nkata wee sị ka emegide unu. Holy Ghost fire back to sender. Holy Ghost fire back to sender. Ewo okokoko ndị bụ ụba na mụ na-ekene unu jebe ije awele. Unu naba ije awele. Unu jebe ije awele. Unu naba ije awele. Onye ọbụla ga-akpa nkata ka o megide unu. Holy Ghost fire back to sender. Ọnwụ oke isi egbuo. Ọnwụ achọsi onye ga-egbu n'elu ụwa. Ọ bụrụ dem Ezinne Obesi Chinwe Ụba. Mama anyị gị na-anụdo. Ezinne na-anụdo. Ezinne na-anụdo. Ezinne na-anụdo. Ezi mama na-anụdo. Ezinne na-anụdo. Ụzọ bụ n'ụzọ mmadụ isi wee nwụrụ. Ụmụnne m, ọnwụ niile bụ ọnwụ. Ị nwụrụ n'ụgbọelu. Ewo, ọnwụ niile bụ ọnwụ. Mmadụ ike tani wee nwụrụ. Ụmụnne m, ọnwụ niile bụ ọnwụ. Onye gakata ije daa n'ala nwụrụ. Ewo, ọnwụ niile bụ ọnwụ. Mana ibe anyị ga-agwa mama anyị dem Ezinne Obesi Chinwe Ụba. UBA Ụba. UBA Ụba. UBA Ụba. UBA Ụba. UBA Ụba. Dem Obesi Chinwe Ụba. Anyị ga-ananụ executive kesa anụ ngwa ka anyị na ọ bịara ije nwụna. Kpakpando ịtọ Chris Ụba. Kpakpando ịtọ Ugochukwu Ụba. Kpakpando ịtọ Andy Ụba. Kpakpando ịtọ ihe bụ Chris Ụba. Kpakpando ịtọ ọkwa n'ụlọ bụ kpakpando ịtọ.